Yes. From 18 years ago, I'm down. When I give me here, if you're an ending world, I know that you or and when you police, just like miracle, can't tell you that time. Miracle, and you have a police for bed. They put that in with the mother, 50 million. So, secondly, animalistic, when I went and I'm the kind of easy, they are communicating. One bandage, ntusi wee gwa mbọ Ezeaku ofife mmanwụ na mma akpọtalụgo onye aha aga ije ekpele ọgawa ije. Go and do your investigation. You finish your investigation mana nke ma aghọtaghọzi ewo ebe na attach sie na onye ahụ na ya from birth nke ahụ nke nna agwa n'ihe ewo for the sake of ife a na-ekwu ife achọrọ owo miracle ọwụzie n'ime your investigation asịghị na onye a na-aga ije ebe anyị nọ ebe nwere information. You can go and get information if you want to get information. Ọwụrụ na yes onye nke inwe na-agaba ije aha agwa no na-agaba ije ọ na ọha gị jive ngwa agha owu na that cannot be a condition. aha ma agwa no na ikekwe na ọha aga mgbe amụrụ ya mana nna agwa for the sake of fairness ka ọ ghara ịdụka nwere ife a na-agba n'ahụ hapụ ya to plane like that jee mee investigation. Asịzi egwu na onye a na-eme asịzi egwu na ọkwa asị na onye a na-agakwa ije wee dewe ụlọ ụka. Onye ada aga ije ụwa niile mana ọ da aga ije wee bata n'ụlọ ụka ekpere ekpere ọ gaba ije ọ mere ka o merie enu. Onye ahụ afụ ụzọ bata n'ụlọ ụka ekpere ekpere ọfụ ụzọ ọ mere ka o merie ijezi cheki wezie na eji condition ahụ wee mwe nke ahụ ụzi ịkọnfam cha ha ekwu ha yes na onye agbata obi niile kọnfam ọlụgụ nọ etu aka condition onye adụ kedu ife ọzọ ị na-ejezi ịma na esi etu ahụ wee mwe. Miracle is miracle provided na ọha ọgwụ ka enyere ya n'ụlọ ụka na-ekpere ka ekperie. Kedu ife ọzọ anyị na-agbagazi? Ezeugo'S ntị okwu anyị dị very simple. Ife ngwa gị bụ nwa ngwụrọ amụrụ dara ngwụrọ edo ma na ọ dara ngwụrọ ede na-egote ya n'ime ihe bụ ngwụrọ adaghị aka ngwụrọ bịa sị m n'ọnọdụ agaba ije eji agaba ije ka ekpere ekpere onwe ịbụ na amụrụ mmadụ ọbụrụ ngwụrọ ma ịbụ na amụrụ mmadụ bụ isi mụ na gị abụrụ gị adọlt mara ihe bụ ihe. Okay, Mathias, ka anyị were ofe ife wee end okwu a ịghọtago. Nya what it means is that na ebe nọ kịta na iberi ivuru na onye ahụ agaba ije mbụ na onye amụrụ ọha aga ije na onye amụrụ ọ na-aga ije na ọ bụrụ na onye ahụ nwe ife mere o ji wee gadebe ije na Jizọs dị capable of ime onye ahụ ọ gaba ije mana na onye amụrụ amụ with that condition na onye emenwe ka ọ gaba ije ife na-akọwa. Okay, ihe m na-akọ na onye na-agaba ije yes not gonna have a beach. Then when some problem on organs, which can be corrected medically. Yes. So that is it. Mana. In this case, in this case. Correct medically can work at any way. When you walk, you get your balance. When I got the jar there, when you get every good area, every never on the wine. Manonye nka kita ahụ n'ebe ọ na-esi Igbo ma ọ na-enu nwaanyị onye nke ahụ n'ụlọ ụka ka ọ bịara o wee dị mma. Once not that agaba ije nọ na agaba ije mee onwe issue wee kwụsị ije ya na na-ekwu it can be corrected. Ebe a ka challenge ya enwezinu ka ele ekene because na maghị onwere n'ebe m eje post ịmalụ na ife mma akpọtara owo ndị receive their miracle. Ozi ijezi emere investigation ịmalụ na njike eji ndị a wee mee olesi na ihe ejizie n'ụkịta agwa m na Jizọs ya agwọ ni onye na-agaba ije mbụ mechaa agadewe na Jizọs ya agwọ ni onye na-afụ ụzọ mbụ mechaa afụdewe mana na onye amụrụ amụ anyị amarụ na ikwetago nke a anyị divert etu nke n'isori mana ahezi ikwu na onwe ori nke Jizọs ya eme ncha ncha ị ya hapụ ha ncha niile inclusive anyị kpọtazie ya akpọta ọwụ kịta n'ikweta kịta sị na onye na-agaba ije mbụ mechaa agadebe na Jizọs ya gwa onye ahụ ejezie nchọbazie elugu ndị aha aga ncha ncha amụrụ by birth. Yes. Mana ihe ekwugo iya accept godu chelo before
chelu Ezeaku Ezeaku, you can go and verify ndo ka emegharị nji with ndị ogbe niile ịjọsụ kwuo kịta na onye ogbe niile na onye mmadụ niile ma na ọ dị etu a ndị ụka emeghe arrangement with ogbe niile mana ọwụrụ kịta na imeghepụ ọnụ kịta kwuo o Ezeugo ekwetago m onye na-agabu mbụ mechaa gadebe Jizọs ya ahịl onye ahụ onye na-afụbu ụzọ mbụ mechaa afụdebe Jizọs ya ahịl onye ahụ anyị amazie na the only one ikwu na Jizọs anyị emenwe uwo ndị amụrụ by birth, then we go on that trend. anyị amarụ na accept goduru na Jizọs ya eme nke a kama nọ nke a ka ọ ya eme mana isizie na onwe nke ọ ya eme mana ị na-elimit kwa your condition to a certain place. Aghụghọ dị ya o nwere ife na-atụ gị ụjọ. hapụ maka ije kpere ekpere. Onye ohi ife eji akọnvinti onye ohi iwu onye ohi nwere ike onye gburu mmadụ anyị asị ejekwa gbuo onye ọzọ ka e wee dụcha ọnọnya gburu onye nwụrụ anwụ anyị ekpe ya ikpe tụọ ya nga na onye nwụrụ anwụ o gburu. Ya gwa Jizọs ntụ onye si wee lụọ ọrụ. He's not an author of confusion. Ịghọtago? Nya ka nna agwa ka anyị wụta nụrụ gị onye darụ ngwa ụlọ ekpere ọ gaba ije nuru hapụzie kọndishọn ị na-etinye lesị na ya asị na Jizọs ngwa kwetagodu na Jizọs yara eme ndị eme ya fọzie nke a ka anyị gabazie na nke a ihe ekweta na ya ewe gaba so na nke a ikweta ha nke ni we include all of them. mgba asọ ngụ na ma ya kpọta onye mee by birth mana ihe ekwugodu na Jizọs Kraịst ya eme nke dị otu a n'ihi na-ewepụ nke a anyị agabazie so na nke ni. Okay, Ezeugo, I'm sure na ikarigo ya morogo na ye 2000. Yeah. When you go here, legend. Now, see some of them na ye 2000. See ye 2000 I be my way off ma. You got to go. I know you free and I'm going to go kitchen and go to Ezeaku ha ka nku medu tell you some mad 3 and 4. I will bring more than man. What I'm telling you is that condition now. You will remove it unless ya accept. Iyasemo Ezeugo na ya bia Nnewi. Ubosi mma abia si Nnewi bia na nkwo Nnewi sem mba na ka abi ru ago. I ka agba m sem na Ezeugo na ya bia ru ago mana na mma na ya bia Nnewi. After all, ni nwere ike bia Nnewi meva. Oh, he said na gbago mana ngwa ya ejigodo ọnụgo accept all the fact that okay na if iji wee kwụsị wepụ condition na wu because na name na Jesus ya emenwu nke a mana ọnwụ na ịma na Jesus a ya emenwu nke a hapụ open we will bring both ndị omelu by birth and if mana ya accept godo na Jesus ya eme nke a before you wepụ ya you cannot just remove it for nothing. The only realistic work there babu ngoro ndị Igbo na-akpọ ngoro. So onye aha gị ije na anọ na wichi ahụ ngwọrọ. So onye polio. Okay, Ezeaku. Onye amụrụ ajụgo m gị ife a before. Onye amụrụ polio wee mee onye ahụ wee mee ọkpa wee taa ọ dozi strong enough to carry him. Ọ na-agwọsazi na-ewe ozi wichi a na-aga. So onye ahụ binie kpekpere onye ahụ ekpere onye ahụ binie gawa ije so ọ bụla miracle. My brother onye ahụ nọ na medication. Medication ahụ n'ụlọ ụka ka ọ bata ha n'ala wọk. Onye kpere ekpere kpọta onye ahụ anaghị aka ngwa jee kpọta onye ahụ once isi na ndị obodo mana ọ da aga. Onye obodo mana onye ka nna asị n'ụgwọ na ya accept. Iya accept isi ha amụ kịta na oke Ezeugo whether no by birth or not by birth this challenge will open go and bring people mana ịchọzie ka ị limit yes or by birth you will first of all accept on Jesus Christ ya megodu nke and the ojenu be ho n'ọgwụ ka ihe a mere ọ sịkwa na ojenu be ho n'ọgwụ. Okay, Ezeaku.
Ezeaku a na-etu Jizọs afa ị na-anụ ka a na-etu ya ọgwọ mgbe ọ na-edibịa ị na-anụ ka a na-etu ya ọgwọ mgbe ọ na-edibịa ị na-anụ na a na-etu ya no hapụgodoro maka ọkwa ị na-anụ ka a na-etu ya ife yes ọ na-agwọ mgbe ọ dị dibịa n'Europe because ọ na-agwọ n'Europe ọ na-agwọ nyanụ ka anyị na-aghachi ije ife a na mana ife na-agwa gị ọwụ na ijekwasị m onye ejebughị ụlọ ọgwụ onye jere ụlọ ọgwụ jewe ụlọ ọgwụ ọwụ na ọfụọ progress n'ụlọ ọgwụ ọ na-eje ọ na dọkịta confirm ya nwoke na ife adụ for example ndị abụ anya mkpọ today wụ dọkịta confirm ha na anya ha akpụgo ndị ada aga ije today wụ dọkịta confirm rụ ha na ikekwe na soso and soso ti na-emego ha ọ na spine ha ife emego ha na ha ya ganwuzi ije akọndemu ha dị. So are you saying that doctor nke ụwa condemn onye a Jesus Christ bụ onye a say no because of no na-ejebu na ọgwụ before ngwa na-ege ekwetego m onye ha anaghị aga ije eburu ya ji ekpere daadị ebu ji ọ nata were ọbịa na abọsọrọ nata ị na-anụ ịbịagonu so meaning na by birth ọ na-ejere ụlọ ọgwụ apụgo na condition right once na onye anyị si na-aga ije mechie ọ da agazi ije yes bikwesị ya aka ọ bụrụ nwere video evidence kekwa nke na-enwe the video evidence without the video evidence no problem yes wee bie ya aka o wee were ọkpa na abụsị from ụlọ ekpere ahụ wee na ị ga-eri the money daalụ hinne sọsọ nya ife nchọdebere ka nchọdebere ka ka nsi wee gba ọsọ by bet ebe acceptable na Jesus Christ nwere ike Ezeaku ife ịma ụmụ kpọtara gị mmadụ hapụzi onye mma akpọta ife ịma ụmụ kpọtara nchọ ọsọkwa ụmụ kpọtara gị onye nwụrụ anwụ akpọta eye ife ịma ụmụ kpọtara gị mmadụ onye Jesus Christ bụ emere akụ ọ ife ị nidiri yes ọmụ na-ekwu yes hapụ maka ife ị na-ekwu Mathias anyị agree go number 1 wụ na ikwugo na o nwere ife dụka by bet number 2 wụ na weda na onye ọwụwa na-eje hospital jedebezie provided na onye abịa n'ụlọ ụka ekpere ekpere o receive miracle ya mana onye ahụ jekọtara ụlọ ọgwụ fụ na ọ hazi alụ ọrụ kwụsịzie n'ije ụlọ ọgwụ nụ donu bifo mmadụ ejewe na nke dibịa ọ tụrụ igbo ọda means of work obodo mana ọ dara ngwụrọ boys ogbe gara ije bụrụ ụzọ bụrụ ogbe 50 million is for you. mana ife m achọghị ọwụ nje kpọta ịsawakwazie ọ na-ejebu ụlọ ọgwụ o jeburu ụlọ ọgwụ nyawu ife nchọdebelu ka anyị kụọ ya isi ka ọ wụrụ na ife awụkọ maka achọghị m emere emechi ejekwapụgharịbakwa again ọsọsọ nya mụnwa na onwe m na-erekọdụ kwenu na umeelu ana m erekọdụ kwe so provided na anyị agi yes ọba ọ atachikwa by bet kedu ụdị aghụghọ dị fa ọ atachikwa by bet nye onye nwere accident akọndem ọkpa na ọ ya gazi ije ọgụ ije ọ mere akụ ife na-agwa oke iberivu na Jizọs ya agwọ onye nke nwere accident mana ọ ya agwọ nke nye ome by bet kwuo like that now Ezeaku Jizọs ọ ya agwọ onye Ezeaku shelu Ezeaku ọhife agbalogo ụfọdụ a na-agwa since he was born ụfọdụ a na-agwa na ọ bịara ebe a with wheelchair na without wheelchair enwere double condition mana ị ya hapụ ya open onye mkpọtara iwelu ya ga aghụghọ ya gbafelu you will not run away. Okay, Ezeaku, we just hear you very simple. We can actually go with that condition. Okay, we can actually go with that condition of no nyowo na amụrụ by bet or ha gije. Mana ihe asigodum Ezeugo Jesus Christ ya gwoni onye amụrụ ọ na-aga ije mechaa ọgadebe ije na Jizọs ya gwoni onye ahụ. Ihe ekwugodo na Jizọs ya gwa onye nke ahụ. Igwe ijekwa na another place now.
ijewekwana n'ebe ọzọ o nwekwanuru ndekwu nwa ha n'aka nwa ha nwụọ. That does not mean na nna ha dị useless or na nne dị useless. Yes, o meghị ka nne ha na nna ha dị useless mana iku nwa ha n'aka na-edo nwa ha anya nwụọ. That does not mean na nne or nne dị useless. Ezeaku biko ka anyị jee n'ife a ka anyị bie ya ọsịsọ. A sịrị ngo ịmalụ na ị ya ahapụ ndị ejighị kọndishọn ahụ wee mụ gbagodu m na ikweta na Jizọs ya eme nke ahụ ka o nwegodu na ife Jizọs ya eme ya atọ ịgbagharịwakwa ebunyapụ oge ọbụla ịgbagharịwakwa Ezeaku Ezeaku afọ na nkata anyị nidiri ịkpagharị ya na meje n'obi ka ngote efi mmejitụ mma efi mmeje kwe pastọ ọ bụrụ na ndị onye ya akpụta mkpụta ọhụzi ngụ ya eri nwaanyị ya ejiri mana pastọ ya eri friji pastọ ya abacha ofu efi ọ na-egbukwana nye bi ndị ọzọ friji ya bụ ofu efi etu isikwana eri ka pastọ si eri Mathias njecha n'obi pụta mụ na ya akọrịrị efi isi mma ejekwana nkwa n'ọnụ ekwekwana m na mma ego na Nnewi ọnụ nte ego ahụ ya wa gbanahụ kama egbu yiri nye ọdụ onye mụ na ya na-ebe a kịta bụ Nenedman wee lọya ọ na ihe nna gị na-ekwu onye mụ na ya na ebe a wee ezigbote injinia onye mụ na ya nọ na moto ebe a wee ezigbo injinia n'onwe m na anyị mụ na gị bụ nwanne anyị bụ ndị Igbo ihe anyị na-egbu bụ maka ọdịmma ba ife na-arụ ọrụ na ife ada arụ ọrụ ọ nwere ifu ebe m na-adabụ mmiri na ị ga-agụpụta m because of na mba onye Igbo ịghọtago so ka mmadụ mụ na-agụ onye na-agụpụta nwanne ya na mmiri ka anyị mara ndị onye na-agụpụta ndị Igbo na mmiri mara onye na-ebere wọch ndị Igbo Ezeaku ọkweghị maka ngwa gị ife niile ahụ ị na-eme ị na-asị na humanity or ife a merụrụ iji wee wuruzie position na dragzi position with God. We all do that as human being. Ife a na-akụziri anyị n'ụlọ ụka a na-akụziri anyị ime ọgọ na-akụziri anyị ime amala. It is part of a teaching a na-enye anyị n'ụlọ ụka. Mana ofufe na-agwa gị na in terms of challenge anyị na-atụ ka anyị gote efi mmenye pastọ m n'ụlọ ụka ngotacha ya pụta akpọ ngụ anyị akụghị isi maka kama efi a ya agbafelu ebe yiri nye ọdụ ebo yiri nye ọdụ ka m jee mgbe m pụtara ka m jee mgbe m pụtara